anyị gbara gị ya agwa na mgbere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ihe omume anyị bụ aka aja aja mgbanụ lee elekere gị nke ọma lezie ya anya ị ga-ahụ nnọọ na o jirila nkeji abụọ gata elekere 5 nke mgbede n'ihi ya Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuzere nke ọma bọbọ nkịtị na onwe ya nwoke ga-azụtara Clara nwoke ọchị igwe anyị awụchago ịbịa mete gị mma mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị Clara nwoke ọcha Uche okwu gbasara igwe ahụ gbaa ya break. I don't want to hear. We need izi ya. Achọghịzi m ịnụ ya n'ọnụ. We choice igwe ọwụ. Ike nwoke ga-asịtara Clara igwe. Uche ahụ na m na-ede hụ capable. So allow me. Hapụ m ka m follow my team. Adịghị capable n'ụdị ole kedu ihe ị na-akọwa? Uche ya nọ. Kedu ihe ị na-akọwa? Adịghị capable ma aga price igwe. Asị m nọ 80,000 naira second hand ya. Ma asị gị ka anyị try ya for to hand. Mara ma ga-enye anyị for to hand ya 25,000 ma ọ ọ na-echọrọ ịkparị m gị nye m. Kedu ihe ị na-achọ dị ịkọwa ihe? Eji m akọta sign. Eji m akọta sign. Ọ wụ ihe na-eme gị ọ wụ ihe na-eme gị ọnụ ọjọọ. Ha! Nwaanyị iri ọma di ya anaghị ajụrụ ya nri. Ọ na nke ga na-efort ihe a ka ị ga onwe ka isi le anya first hand ya chassis ya aka m agaghị erute na ya. Clara, you manage for to hand. Manage what? I lekwanụ for to hand ọwụ ego ya dịkwanụ high anya tara ya 50 hand ya. Gị na-akọ ihe ị na-akọ second hand ya mkpere ọnụ price ya gbagotere gị na-akọ azụzirila m enough akwụnyela m ụgwọ lele gị ịkwụnyere ebe ole 17 ịkwụnyere gịnị akwụnyela 17 go and withdraw that ihe a once I can never go back yo 17 it's already too late yo igwe agwara gị ego ole gị kwụnye 17 ekwela m for to hand ya ọnụ asị nweta 17.5 ebe ọwụ na akwụnyela m 17 Clara, allow me to do my job. Uche ọwụ m ka ịzụgara igwe I can't take it. Igwe ọwụ m chọrọ ịzụ seat adịghị ya asị nzo eme achọzi ewe tinye seat na pedal biko ị ga-agbalị ka anyị manage for to hand ahụ. Hey, poverty is that you? Poverty. Adịnị mpọ. Ọkwa adịnị mpọ. Ka nchịpụrụ ụwa ọchị igbo ndị ọma dị samụ mgbede ọma nọ ndị otu nụ mere asị m ya gazichara ụnụ ndewo o wee bụrụ ya ndị igbo mụrụ nze ma ọzọ ekwe ekele ihu asaa anyị awụchala na mgbede a maka ya bụ ihe omume anyị bụ aka aja aja na nketa anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro okwu na ọghọm dị n'ịbụ onye umengwụ ọghọm dị n'ịbụ onye igene umengwụ ya bụrụ na umengwụ na-enye gị nsogbu laziness anaghị ekwe gị megharịa ahụ ị hụrụ redio gbalie ya elu ya bụrụkwanụ na redio ọ dị gị ebe dị anya ị ga-agbalị bukọta ya nso gbalikwuo ya gị elu maka na o nwere okwu anyị ga-atọgbọrọ gị na mgbede a gị nwa bụ onye umengwụ laziness anaghị ekwe gị o ruo n'ụtụtụ ibe onwe ka ndị mmadụ si mapụwa gawa ebe dịgasị iche iche gị na akwa ndina gị na-atụ rashi na akwa ndina you know ibili nsogbu ibiliekwa na-ebilie onweghị ihe ị chọrọ ime umengwụ gị o mechara gị ruo na mba aka ọtụtụ Clara, iwu ihe onye umengwụ mụnwa industrious woman like me ọ dị egwu Jackie. Thank you. Jackie ka ewo. Nwaanyị gbashiri ike. Nkati o maka sị gị zụtara m igwe. Che elelikwala m anya atọ. Echere m edilezi o. Lekwe ma wee elelikwala m anya atọ. Ọ bụ igwe ahụ aga m azụtalie. Pụta o jọsị ọ wụrụrụ m jọsị ka m jọsụ ka m menyekwara gị. Ka ịma nkịta anyị dara onye nwe ya n'oyi ka m jọsụ menyere gị. Maka ama m na nsị gị n'ụgbọala ị gaghị emenwu. Mgbazinyenụ m ego ka m zụtara gị igwe. No, ha go do am. Ka aha kpọọ na ọma nwa zụrụ gị mepụtanụ m ihe ihere. Ọ gị nwa nwoke ị ga-eme ya. Mana ị gaghị na-ekwe. Ị gaghị ekwe. Igwe ego elekwanụ. Ọ dị ego. Ajụjụ anyị na-ajụ gị bụ onye na-ege ntị na mgbede a wee bụrụ kedu ọghọm ndị ọzọ ị chere umengwụ na-akpata maka na n'oge na-adịghị anya anyị ga-eme ka ị mara ndị ọghọm ndị anyị chere umengwụ laziness na-akpata na ndụ mmadụ. Chetakwa na anyị nọ live na Facebook na mgbede anyị nọkwa live na YouTube gawa ebe ahụ ga-akiriwe anyị
ruo na Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM kpam klikie kiriwe anyị zibatara anyị ozi kedu ọghọm i chere dị na gịnị umengwọ maka na ya bụ ihe emekpala ndị mmadụ ahụ ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 4541014 0707 4541014 ka anyị nụrụ ke n'ọnụ mmiri asụ mmadụ atọ naanị tupu anyị agbapụ ya ọsọ jee ṅụrụ mmiri ma kpacha akpịrị nke a kụchapụla ị ga-agbalị kpọghachie mgbede ọma ọka nọ ya ikuku ejidela onye nka ngwanụ kpọghachie ọ n'ebe ahụ na mgbede a ọka nọ ya ewo nke a kụchapụla biko ya ewutele gị ọ n'ebe ahụ ịhụnanụ na ikuku eburula bata 18 ọ bata gwa kene anyị ọghọm ndị chere umengwọ na-akpata ọghọm dị na mmadụ ịbụ onye umengwọ ọ n'ebe ahụ mgbede ọma Uchenna Clever Ọnụọha mgbede ọma nwoke ọma mgbede ọma ndewo gaa n'ihu nwambiri kedu ọghọm i chere dị na mmadụ ịbụ onye umengwọ eziokwu okwu unu ji n'abalị a dị oke mkpa so that ụfọdụ ga na-esi na ya na-amụta ihe nke mbụ sowo ọ na-ebute mkparị ihe ọ na-eji ebute mkparị wụ onye ibegiri taa beg echi nwanne echi ọ ga-enye gị mkparị enwe onye ga-akpọ na fonu na ya biko na ịchọ ihe dị otu a nwanne echi kpọọ ya ọzọ ọ ga na-eme kọlụ gị avoid minetri ọhụrụ kọlụ gị even ọ gaghị ya ka ya PTS because ebumnobi ya na enwere ihe eji abịa anụ ya ị chọrọ ịrịọ ya ihe nke abụọ ọ na-ebute akpịrị ogologo ma ọ bụrụ na otam na ka m jigodo onwe mmadụ ọ bụrụ na aga m asafụ chicken aga m aga na mmemme ma abụ m ụfụ chicken because ama m dat na aga m apụtafụ ya aga m eto onwe ma aga mmemme so that asụsụ na oruhu m aka ọgụọ m ewere ego ma nji ya gaga azụrụ because ana m arụ ọrụ na arụta ego nke atọ wụ ọdụ oge na-eme ị ga na-adị bizi ịmana Uchenna Clever gị dịrị bizi afọ na aga na-etika ahụ gị ọkwa ya nọ mana gị nụrụ ụkpọrọ ihe ọbụla gafee ya agụọ gị ihe ọbụla gafee ya agụọ gị gị matakwa ma afọ ọdị wiked gị dịrị bizi bifo agụrụ ọgụọ gị ọ ga na-arụ ahụ ị na-akọwa na Clara dị lazy maka na ihe a bụ ụdịrị ihe na-eme ya ihe ọbụla gafere na-agụ ya mba ihe mee ka Clara na-akwanye gị ihe ọkwa n'urure gị nwere ike ị ga-azụtara ya Fortran bicycle ya ụfọdụ ibi na ọ gbakpakara mgba gawagode nọ ị na ebe ahụ ọkụna ka isi listie ihe na-eme Clara nwoke Clara ịhụnanụ ya ị ga-awụ n'onye umengwọ ọ bụ ihe ọ pụtara ebe ọ bụ na ihe ọbụla gafere gị itiwe ka nwata nne ya hara gaa ahịa gị itiwe ọkpa plantain chips ọ ga-awụnụ gị na umengwọ na-alụ ọ ga-awụnụ gị na umengwọ na-alụ onye akpịrị mana nnata gị esi m nyetọ gị mgbede ọma Uchenna dị Clara lọvụ nwaka eze ya gaziere gị nọ adị m mma mgbede ọma ewu Uche Clara ọzọkwara gị ọzụhụ ya ego ya buru ibu ego ya gbagotere nyenụ m taịm Uchenna Clever tupu a na-ewu buru ibu wee gị ile ka ọ wụ karịa o Uche ị mara ihe ụtọ nwanne nwoke nwabere kwuru eziokwu ma iri bizi abụrụ anyị ike eji ahụ gị iri bizi abụrụ ahụ gị beta ọ nwunye na ọkpọrọ mgbanwe ụtọ gị na-akụrụ mgbanwe ughere ịmara onwe ya dịka umengwu is a very bad disease umengwu disease ka ọnwụ
ị na-arụ ọrụ agụrụ agụ nweghị ngagụ gị beta ọ nwere ihe ị na-akpọ nnọọ ihe ọba ngafe agụọ gị ịba ngafe agụọ gị so m na-agwa ndị mmadụ chọrọ ịbacha ihe ọ ga-eme uche bekele ba ya na-ebe ka ara ihe ya ọ dị ego wee bere ya onwe ihe m ga-agba ụnụ mgbe ụfọdụ ụnụ anaghị aghọta ka ihe asị kedu ihe ha hụrụ na ụmụ nwoke ibe gị na-agwa gị ihe thank God na ụmụ nwoke ibe gị na-agwa gị I beg your pardon ọ gwụla I beg your pardon mgbede ọma Uchenna mgbede ọma adịnụ m ka nwoke si adị ndewo mgbede ọma kedu ọghọm ndị chere umengwụ na-akpata nwoke ọma gbapụnụ ya ọsọ ị maghị na nwaanyị gbuo oge na ọkụkọ tu akụgide ya kemgbe achịgịzi igwe zụọla igwe okpu ka ị ga-eji achị taịm anọ kemgbe achaghị zụọla akịrị igwe zubu igwe ị gaziri ịkọma ọkụkọ ịbịaziri ịkọma ọkụkọ na redio ị gaziri ịkọma ọkụkọ ọ dị ego aha mewo kachi si na-ekwu ha ahụ m onye afọ iji mee kansụl Owerri West ndewo ebe ahụ ị ga-agbafe ifo ejirebe Kedu anyị ma kwụsị ịdị na-akọwa ịnọ biko eleghị ọghọm na okwu bekee bika ụja ahụ m onye Igbo disadvantages disadvantages one of them owu onye ka ahụ kwuru mkpagharị that is insult and neglect especially ebe were family man iji nwaanyị ji ụmụ ibo ọkụkọrọ even starting from your home you won't have respect starting from your home your wife your children so nwegharị mmadụ ime ha omega ibo ọ ga-afụọ because onwe ihe mere ya chi onye nọ ya bata amara ka ihe eje ọrụ achọ onye ejela ọrụ akwela gị ugwu orula gị so ịka mana wụrụ onye ọrụ nwoke ọbụla anọghị gbalịa ma aka ọrụ ga-enwe eji ọrụ bekee gbalịa ma afọrọ ọrịa mkpa ya gbalịa kwanụ si n'ugbo eboro 6 billion eboro ha ọrụ ga-ego obezọkwa n'igwe anyị zokwa n'ike kachasị ngawa kene ọ dị ego wee bere ya n'ọdụ Igbo mara nze ma ọzọ asị mgbugbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbụ ụsa ka ọ bụ ị hụrụ na mgbede a ya bụrụ na umengwụ laziness na-enye gị nsogbu ndị Anambra si solution isi hia o ebelebe redio ga-afụ gị ụfụ na ntị ọ ga-eritekwa uru na ya maka na anyị gaji ime ka ị mara ọghọm dị n'ịbụ onye umengwụ ụdara ga-akacha erite uru n'ihe omume a ị ga-akacha ọwụ ihe a na-ajara eze ị ga-akacha erite uru n'ihe omume a dịka onye mbụ kpọbatara si wee kọwaa ihe ọ kọwara wụ symptoms ihe na-arịa gị uche o dịka onye nke mbụ ma onye abụọ bịakwara bịa kpatụkwa aka ihe gbasakara gị na akpịrị ogologo anyị ọ na-ekwu okwu akpịrị ogologo ka anyị ọ na-ekwu okwu umengwụ laziness na-ebutecha ya oke laziness riwe eriwe arụ na arụ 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 ịhụ ọkpa gị tiwe ka onye na-enweghị self control nsogbu adịbata m weta ya m zụta ya agwụchatara m ihe niile i mere n'ụwa ị hụkwara ihe ị gara aga display ya n'ezi gara agụ ebunye gị ite gị buli ite na-arachasị ite evidence dey utu ntakịrị masị ndị midi anyị wepụta ka ọha na eze hụrụ ebe ị nọ na-aramashi ite ọ dị ego ike gọrọ Kedu Igbo mara nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ya bụrụ ma anyị lọghachi anyị ejizie nwayọọ mee ka ị mara anya bụ ọghọm dị na mmadụ ịbụ onye umengwụ nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị
maka iwere nke mmadụ aka kpara ihe nwayọọ kwa ụwa enu m njedonu ụmụnwa gwa m ibe eme ụmụnwa gwa m ibe eme n'ụwa wee dị ka ibe m ụmụnwa gwa m ibe eme ihe ịmara ya ọfụma onwego okwu ife ili onye butere gwa ka ngwa gị onwe na-ebutere gwa ka ngwa gị o sọnị o ka ngwa gị ife ị ga-eme n'ụwa ife wee dịrị gị mma onye nwegwu nwayọ welie gaba ahụ ị na-agba mbọ kwụba aka ọtọ ị na-agba mbọ kwụba aka ọtọ ị na-eme mma ọyị bụ baba mbọ ị na-ayọ Chukwu Olisa ọkwa ya bụ ife ị ga-eme n'ụwa eji m n'aka na ị nụrụ ya nke ọma aka aja aja bụ ya na-ebute ọnụ mmanụ ụkwụ nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ ogbu afọ pịam ya bụrụ ma ibe gị mapụwa n'ụtụtụ sorokwa ha mapụ jee chọwa ihe ị ga-arọ enye n'ume ngwu ohere ọ dịghị mma ma otu ọ dị igbo mọrọ nze ma mọ nzụ anya alọghachiela ịbịa leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na ọghọm dị n'ịbụ onye umengwụ ịbụrụ onye umengwụ onye dị lezi nwunele ihe omume a ị ga-erite uru na ya ọ ga-apịakwa gị ụtalị ọ ga-agbakasịkwa gị ahụ ama m na aghọta o wee bere ya nke mbụ wee bụrụ umengwụ na ụbịam bụ gịnị nwanne ọ na-eweta ụbịam ịbụrụ onye umengwụ lee gị lee ụbịam lee gị lee pọvati lee gị lee gịnị pọvati ị gaghị eme eke ya n'ụwa ị na-akpọ ụbịam si ya bịawa na ịnọ ya maka na onweghị ihe ị ga-eme ya aga emepere gị ahịa ahụ agaghị eme gịnị agaghị aga n'ihi umengwụ gị na-aghọta edunyekwanụ gị ọrụ si gị jee rụọ ọrụ ahụ agaghị aga n'ihi gịnị umengwụ gị asị gị gaa mụọ ọrụ ibilitetawanụ bilite mgbe a ga-esi echi ma nye na gị mụọ ọrụ a na-enye ha taịm ị ga-abịa soso taịm ị ga-ebu ụzọ bịa bụ tutu ọga ga-abịa mewe ihe ọtụtụ ihe mechichie ebe niile tutu ọga ga-awee ga mana umengwụ ga ga-ekwe ibilitekwanụ na akwa ndina gị ịsakwana n'ahụ ikwekwalanụ mee gara gara ihe niile gị slugishly eme otu ka onye a na-akwa n'aka n'ụzọ ụtụtụ onye ọbụla amapụ ndị na-aga ahịa aga gbapee shọpụ ha around 7 agbapela ha shọpụ ha azụwa gị nwa 10 nke ụtụtụ ịbịarube 11 nke ụtụtụ imebeghị gịnị ịbịarube ịbịakwa na-abịa lee gị lụọ ụra lee gị mee gịnị lụọ ụra gị dọrọ na-arahụ so ụra ịrahụ kata oge na-adịghị anya kpam ịgbachiela shọpụ ịlawala ama m ị na-aghọta akpa gị aka n'ọnụ o mewere machi ekpe ya onye ụta atala ya ọ bụghị ike ka eji abụọ ọgaranya ọ bụrụ ike ndị baro ka ara ịba ọ jee biko metụkwa ntakịrị gị rahụtụkwa ụra maka ahụike gị motiveshọn ndị ụbịam mami na nghọta motiveshọn ndị umengwụ onye umengwụ na ụbịam bụ gịnị nwanne ọ na-eweta ụbịam ebe o nwere ndị ọ na-abụ akpa aka n'ọnụ ihe ị ga-anụ abụrụ ya bụrụ na ike bụ ụba ndị baro karịa ịba karịa ama m na-aghọta ndị ọrụ ike karịa ịba karịa mana achọrọ m ime ka ị mara na onye umengwụ emekata n'ụwa mee gịnị bụ ọgaranya ị gaghị eme ka nwunye ma ị bụrụ onye umengwụ
uche o nwoke ugbu a saala anya ị ga-adịrịrị gara gara ị ga-adị up and doing na-eme ihe dịka o mere gịnị o kwesịrị ịdị na-aghọta ebe anyị na-aga ma nwoke ma nwaanyị ugbu a o kakwa kesha na early morning gị malie ime ihe ọ bụ mgbe ndị ọzọ na-arahụ itetala ịsa n'ahụ ịsụrụla akwa ịmapụla gba washi mee gara gara mana umengwụ o nwere ndị ọ na-anaghị ekwe ha teta the first one hie onwe ha alakpulahụ mba achị abọbe abịa lee na kọtin ime ya achị abọbe nọ na ndị kweteghị m ya alakpulahụ edina ha kọntinu ha akwa ebe e mere gịnị akwụsịrị ha onye umengwụ anaghịkwa eme nke ọma na agụmakwụkwọ lee ya lee F9 maka ndịkwanụ mgbe o ji aga akwụkwọ amami na-aghọta ụrụ ekwela ya ịkọnsentreti buru akwụkwọ gụọ ya mee gịnị gụzie nke ọma umengwụ ajọka laziness bụ ajọ ihe gbalịa buo ya mee gịnị megide ya ọ dị oke mkpa umengwụ bụ arịrịọ na-asọ begibegi do this for me do this for me ụdịrị mmadụ Clara nwoke ọcha meere m nke a meere m nke ọwụ umengwụ na-akpata ya Uche no provoke me this no try me this evening ntra ya gị na-eme Uche no provoke me this evening ntra izie gị na-eme ụgbọ ọbụla na-enye instance gị jiri na-ama atụ how now Uche as how now ọwụ ihe eji mara onye umengwụ abụghị oke arịrịọ you know the beg me beg you yes how ihe ndị begịrị ma na-agụta ya agụta ihe ndị rịọrọ n'ụwa a na-agụta ya agụta nwa rịọrọ gị yes nwa ada rịọrọ gị ke na-akọ ihe ị na-akọ Uche ọwụ m ị mechara rịọ m handkerchief o ruchara n'ogo nke na ị mechara rịọ m handkerchief Uche mụa yes ị mechara rịọ m handkerchief ọ bụ oge o ruru Uche ozuola don't worry asaghị de begi Uche mụa mere gị nke request zuru gị ahụ ọwọwụ gị ma onye si mgbara gị akpa agbanyere kọpụ n'aka Uche I go dey my day o Uche go tell me ọwọwụ gị masị onye gị si nzụtara gị chicken laughs ya Uche akwa m nọ gị nzụtakwara gị igwe na mee request na ị chọrọ ịzụrụ m something gị request ya anụ maka na ịdị lazy onye na-adịghị lazy asị ya mee request ya sị no you can't ị gaghị eme emume in ties mana ọ wee kwuo gị fọlụọ ọ dị ego umengwụ yara ya lee gị ebe Clara dị ike gwara gaa n'ihu nye aka gbakwunye mekwe ka ọha na eze mara ọghọm dị n'ịbụ onye umengwụ ọghọm ọzọ dị n'ịbụ onye umengwụ bụ na ọ na-ebute mkparị lee timotin Uche akparịwa m na onye si na m siri ya na ọzọ ịtụ m igwe umengwụ na-ebute mkparị ma onye kwesịrị ịgwa gị okwu ma onye na-ekwesịghị ịgwa gị okwu ha na-agwa gị lee nnukwu Uche si emepe ọnụ ya na-agwa m okwu na-agbọchi gị n'ọnụ Uche lee ka o si apụsị gị n'ọnụ ya dịwa nsogbu adịghị ya dịwa see this life no be person something o anakwa m arụ Uche anything ọ kwara naanị igwe a small thing m dọrọ Uche igwe ka mkparị niile a si eshi n'elu eshi n'ala eshi aka na eshi aka Uche ọmalitekwala n'inye gị ogbugbo n'ihe ahụ ị rọrọ ya Uche ọmalitela inye gị ogbugbo yes amalitela m ịmalitere gịnị you know ogbugbo ma agaala m second hand n'igwe ahụ asị m nọ 85,000 ma chọọ third hand ya ọnụ ego ya ka dị elu ma chọọ fourth hand ya ọ dị elu chọzie 50 hand asị ngwa 17.5 ma akwụnye 1.5 ọwa agbalịghị m Uche lee ka m si ele gị ọ nwayọ instrumental payment jenta ma akpụrụ ya ntakịrị na-abịa just that igwe ahụ enweghị seat I understand nzuzie ya anyị ejizie nwayọ zụwazie seat you are who mụ na gị you are not abeg comot me for that ịgbachala igwe atinyejara you go nowhere mana ya nwaanyị ọma okwu gị adabara adaba ọ na-ebute mkparị ma onye kwesịrị ịgwa gị okwu ma onye na-ekwesịghị maka gịnị mgbe ọbụla ahụrụ gị ọ bịala ịrịọ m ikwutele even bifo ị ga-ekwutasị ozuolo abịa no get a na-awụ dị mkpa n'ala ịma nwoke bụrụ onye umengwụ nwaanyị ya ga-adị na-agba ya okwu anyhow nwoke bụrụ onye umengwụ ụtụtụ onwe ya ebe ọ na-aga ehihie onwe ya ebe ọ na-aga abalị onwe ya ebe ọ na-aga nwaanyị ya ga-adị na-agba ya okwu gịnị anyhow okwu a niile ọ na-agwa gị ọ bụ ka imegharị ahụ ka ị soro ibe gị jee mee gịnị jee gbawa mbọ jee wụọ janjam
onwe ihe na-atọ nwaanyị ụtọ karịa na nwoke na-agbalị ka ike ya ha mana ikekwe ego ahụ anaghị abịa ya si nsogbu adị mana nwoke a na-eme gịnị na-agbalị ọ na-anwa ike ya nye nwaanyị m ihe o maka na nwaanyị na-amaghị ihe ọsọkwa gị nwa bụ onye nke nwoke gbuo onwe gị ọ gaghị aghọta mana nwaanyị m ihe di ya na-agba mbọ ọ na-amasị ya nke ukwuu ọ na-atọ ya ụtọ mere di ya mapụ tupu ọ na-abatala o sinyere ya mmiri ọkụ n'ọkụ ọ ga-eme gịnị ọ ga-asa ọ sụcharala ya akwa ya mere ya ihe ndị o kwesịrị ime gịnị imere ya ọkwa eziokwu na nwaanyị ahụ ga-eme agbalịkwa ịghọtala n'ihi di ya na-agbalị ike ya mana ogodo na ọwụwụ na di ya lọtara ya esiere ya mmiri ọkụ sara ya nta sara imo mana ọ na-aghọta na di ya na-apụ ọ na-agba mbọ nke nwaanyị na obi na-atọ ya ụtọ na di ya na-apụ na-abata na ọ na-agbagodoro onwe ya mbọ ogodo na ọwa naira ka o wetara onye gị ị ga-adị happy ịghọtago ị ga-adị happy na di gị na-ewegodo nke o wetara ama m na-aghọta ị ga-adị gịnị happy ọzọ dịka ibe ya wee bụrụ ịbụrụ nwaanyị bụrụ onye umengwụ ọ na-ebutekwa mkparị n'ebe di gị mere gịnị dị di gị ga-adịkwa na-akparị gị uche ị ma na ọtụtụ ụmụ nwaanyị di ha emepelera ha shop mepela ha efu uwe ha so erikpọ ya uche bidin gịnị erikpọ ya ma akant kịtịkpọkpọ mgbakenu ka ihe taa ka ihe ga-esi umengwụ na-ekwe gaa nọ shop mgbe ị kwesịrị mba taa ka ihe na-esi mee gịnị piom asị hụ ka ngwa ka echikwu ya na nke ebe a ife na mana adị ihe ọ dị mma ya dị si fo gị hụ ha ewere akwa ndina litọ rahụwa gịnị ụra n'ụwa ka ugbu a rahụwa ụra n'ụwa Tinubu a n'ụwa nke ugbu a nwaanyị ị chọrọ ịbịa izu oriakụ enweghị ihe ị chọrọ ime enweghị ihe ị chọrọ ime dịka umengwụ ahụ kụjisiri bịa lee ụkwụ na aka gị kụjisie akpa deti eju gị ahụ enweghị ihe ị na-emenwu kedu ka nwoke dị otu a ga-esi obiọma ga-esi na-akpa ya ebe ede ọ ya hụ gị ya na iwe na ọnụma ọhụ gị ọ ma na ego ole mere invest ebe ị nọ ị chọghị inyere ya aka chọrọ inyere nwoke aka ọ dị ego umengwụ ajọka ọ na-ebute mkparị ọ na-ebute nletu anya na-aghọta mana ịbụrụ nwaanyị onwe ka di gị si mapụ gị sorokwa di gị mapụ di gị na-achọ gị na-achọ tụlee ekene na o ruo n'oge eji akpọ ụgwọ ụlọ di gị weta gị weta uche ime enwe ihe karịrị ego akpa nke gị eji ya mejikọ ọkpọ ya bụ gịnị ụgwọ ụlọ ime ihe ọ bụ enweghị ihe dịka uche ọkwa ego na a na-enyetụkwa gị enweghị dịka nke ijiri aka gị nwetara onwe gị ọ na-enye joy ọ na-enye joy gị gba mbọ dịka nwaanyị o so di eme gị soro di gị mee gịnị mee ọ bụghị oriakụ sọ naanị di gị wetewe ka gị mee gịnị riwe ụlọ ọrụ ịnọkwanụ na ya dozie ya ọfụma zaakwanụ ya mezie ihe umengwụ eju gị ruo gị na mbọ aka ọ gị na ekwentị Nollywood movie gị nwanwe ọ dị ego ike gbọrọ ọgwụm ọzọ dị n'ịbụ onye umengwụ wee bụrụ umengwụ na-eduba mmadụ na gịnị n'ọnwụnwa dịka onye buru ụzọ kpọbata si wee kwuo ọ na-ebute mmagha aka ọ ga-eme gị na-ewere gịnị ihe onye ọzọ maka na uche ilecha anya ịkụ akpa gị chọọ ihe a na-agụ m gị ma aka akpa enwe ihe n'ahụ gị na-emezi gị gaa were nụ n'ahụ gaa were na-enwe ihe ọnwụ uche ma enwere ike na nke ụmụnne gị dute gị nwa anaghị agbalị mbe nwee gị ndị ọzọ weta ha dowe mmanụ gị buru gị tee gị edowe ka gị buru gị ọzi ewesi ama m na ọjọọ ama m na uche ama m na uche tere mmanụ ama m na uche were pefuma ama m na uche were efe m asụrụ Lara bụ onye ga-ewe ya ka m wetuo maịkị gị ị naghị anụ ihe ọ dị ego ịma nke bụ eziokwu bụ na ilekwa n'anya ihe na-edo umengwụ a na-ekwu okwu ya ọ bụghị na ikekwe ihe ahụ ị gara izu ị gaghị ya emenwu ya n'onwe gị iji wee maa atụ ọkịrịma mmadụ ị gara aga gbuo n'ohi ị ga-azọnwu ya mana umengwụ agaghị ekpe gị ma egene zọọ ya umengwụ agaghị ekpe gị ma egene zọọ ya ube onye ọzọ ahụ ị gara gawọrọ ị ga-akụnwe ube ahụ mana umengwụ agaghị eme gịnị agaghị enye gị ohere ma egene kọọ ya ọkụkọ mmadụ ị gara aga lee higbuo ị ga-azụnwu ya mana umengwụ agaghị eme gịnị agaghị ekpe ka ime ya ama m na-agwọcha ya bụ ihe umengwụ kụjisiri gị ụkwụ n'aka ebe niile ihe ị na-echezi bụ nke onye ọzọ ka ị wee nwee ike mee gịnị riwe
ka ị nwee ike survive ndụ ihe niile gị nkwenye gị ụcha n'ebe onye ọzọ nọ ọ dị oke mkpa gbalịa jụ ime gịnị ịbụ onye umengwụ ọ dị oke mkpa gaa n'ihu nye aka nwaanyị ọma ọzọ dị ka ibe ya onye umengwụ a na-ekwenye n'onwe ya ntụkwasị obi ya na-abụ ebe onye ọzọ nọ ị na-aghọta ihe ọbụla ọ chọrọ harawa ya rịrịka aka n'ihe ya aka n'isi ya rịrị aka na ya hara dede m gị zitere m ego hara nta m aga na nke nwanne m nwaanyị aga nara ya hara don't worry tomorrow inwe ike inwe nkwenye ebe ị nọ ike ikwenye na-asị I can do this aga m emewu ya ka ịgbakwanụ mbọ mee ihe ahụ mekwana ihe ahụrụ anya tụọ ndị mmadụ n'anya uche ọ dị ka ihe m na-ekwu na gị tụkwatụkwana m n'anya for once as in mee ihe ga ha na-eri ha na-eme gịnị ha na-anyụ ihe agụchala ụdịrị ndụ ha chọrọ just like that ihe agụchala ụdịrị ndụ onye umengwụ mere gịnị chọrọ ọ naghị enwe nkwenye n'onwe ya ọ trọst hụ gịnị onwe ya ọ wụra hụwa ụra rie nyụọ rahụ ụra amami na wata ahụ ihe na-abụghị nke ha ezuru ya bụrụ ihe laziness na-anọkarị na nke onye ọzọ mgbe ọbụla anya ha nọ na nke maka na gịnị ọwụ na ha ga-emeli ihe ahụ nwetakwanụ nke ha nwa mana umengwụ ha ga-ekwe ha mụrụ nke ha rụta ya mgbe ọbụla anya ha ihe a makwara nụ mma o ihe nke onye a ka nyetụnụ m ọ dị ego ọzọ dị ka ibe ya wee bụrụ umengwụ na-akpọ ọnọdụ ahụike mmadụ aka ọjọọ uche o ọkwe na-agwọta enwe ndị ga-anọrọ n'otu umengwụ ha nọrọ otu ebe ahụ ụkwụ aza achịcha amami ghọtara dibịa ahụ arịawala ọrịa ka arịawala arịa magharịkwana ahụ gbagharịkwanụ mgbatụkwanụ zamzam ịma na ị na-agba zamzam ya na ahụ ya ọbara gị na-agba zamzam mana ị ga-akọtọrọ otu ebe iwu ihe akọtọkọtọ gị kọtọrọ nke ụbọchị niile ịnọ ọ na-ebute oke ibu oke ibu ma shuga ịnọrọ idle doing nothing ị naghị agbagharị ị naghị emegharị ahụ ọ na-ebute ime gịnị ibu oke ibu ọzọ dị ka ibe ya bụ na ọ na-ebute ọrịa shuga irie ya dọrọ gị n'ahụ o nweghị ka ụsụsọ ga-esi na osikpa gị n'ahụ mee gịnị pụọ imegharịkwa n'ahụ ọbara na ihe niile ga-agbagharịtụ ọ na-ebudakpọ mmadụ bụ nke nwa oyibo kpọrọ depression ọ na-ebute gịnị depression maka nga ahụ ị ga na-eche mgbe oluche gị na-eche aka iche ga mana ọ na ị na-apụ ilegharịa mgbe ị ga-elele ebe a ịghọtala gị chefu ụfọdụ ihe ịma na onye umengwụ na imagination wụ 5 and 6 onye umengwụ na imagination ọhụ moto mara mma ya ewere foto ya kụọ one day go be my own one day go be your own n'akwa ndina ka one day ga-awụ your own
gaa hụ ife oduru aka gaa nọrọ. O nweta ụlọ dị mma ya ewere foto ya one day go be my own. I know say my God go run am. How your God go take run am? Ọzọ dị ka ibe ya wee bụrụ onye umengwụ na-ejikarị chọọchị enye schools. Onye umengwụ na-ejikarị chọọchị eme gịnị enye schools. Yes. Okay. Yes. O nwere ọtụtụ ndị nọ n'ime ụlọ ụka ụjọ ọrụ na-atụ ha. Lay your age 35 40 inwe ya aka ọrụ. Ị chọkwa n'inwe aka ọrụ. Mana ụtụtụ abalị ehihie ịnọ n'ime gịnị ụlọ ụka. Ihe a bụ iberibe na-arịa gị. O nweghị ihe ị na-arụ. Ịdịkwanụ comfortable. Ụkwụ ejighị gị, aka ejighị gị, oyi anaghị ama gị, mana lee gịnị ụka ụtụtụ ehihie abalị. Uchele ọ maka na o nwere onye na-enye ya. Exactly. Ọ bụrụ na ị nweghị onye na-enye gị ọwụ mmadụ ga-agwa gị mgbe hiwe ụra ihicha ụra mma na-esi n'elu daa nri esi n'elu daa dịadagide gị na bed gasị gị ngwa riwe. Akpa gị aka n'ọnụ and my God will provide all my needs according to his riches in gị jidesi akụkụ ahụ kpọọ ya tai jidesicha ya ike. Yes. Ma onye kwesịrị ịrịọ ọ bụ ihe Chineke gwara anyị n'oge provide gịnị our needs. Mana ị nọrọ ọkpọrọ onweghị nke ị ga-ahụ. Chineke ahụ gwara anyị sị all the works of your hands ka ọ ga-ele anya gị. Ka ọ ga-ele anya agọzi gị. Gị mikpuo n'ụlọ ụka ji ya na-enye excuse. Ji ya na-enye excuse. God favor me. God favor me. I declare favor. Favor. Open door. Open door. Open door. Favor. Yara yo. Favor. Open door. Open door. Connect me. Connect me. Connect me. Connect me. Favor. Blessing. Blessing. Pooh. Igirigi onye na-awọrọ ibe ya. Feve ebe ị na-enweghị ihe ị na-arụ. Feve ebe ọ na-enweghị akwụkwọ ị gara. Onye dị na-awọrọ ibe ya ihe a ama m na ghọta ebe anyị na-aga nwaanyị. Ịtala ụkwa jee eze. Ụfọdụ mgbe ị ga-ahụ ikpechakwana na ekpere aha sị ka ekpere adị mma ekpere is the key. Gịnị ka ekpere mara mma nọ? Gaa pụọ. Go and put that your faith in action. Ka Chineke rụzie nke bụ ọrụ. Chineke rụzie nke fọrọ. Chineke rụtọpụ nke mere gịnị fọrọ. Mana mgbe ikpecha gị gafukwu aka gị. Connect me. Connect me. Chineke bịa mekwa na arrange ihe ndị ahụ ọ chọrọ ka anyị just pụtakwanụ. Ekwe otu ụwa dị mmadụ ụkwanụ chi ibe ya o eziokwa na-asịkwa mmadụ awụbọtụ mmadụ ụfọdụ mgbe mmadụ na-awụchi ibe ya. Ewere mmanụ eji eye plantain si gị wee aka gị otu edechara nutritional value na-enye protein carbohydrate na ụmụnne ya. Ọ na Afrịka ka ọ bịara wụọ mmanụ ewere ya otu a si wepụta aka gị kọọ gị ya otu a kọọ gị ya si gị mee ya n'ihu hịa ya gị na Favour ga-eso na-agagharị gị duduru na-aga igirigi ọkpọbụ otu o si akwa ọkọ ọ dị egwu wee bụrụ ya gụọ ya otu aha ọwụ aka gị mmiri sị gị sapụ ụbịam bịa n'ebe a sapụ ụbịam gị were ya saa asị gị were sapụ ihu si ihu gị sapụ ụbịam si ụkwụ gị sapụ ụbịam. O nwere ndị nke pastọ na-anọdụ sị bịa bie m ọma ibie m ọma ụbịam ala nwoke ọma ise a na-emekwa kemgbe ibiri ọma ahụ since 2013 ruo ugbu a ka ịkpanụ ị gbaala Cybertruck. Ihe anyị na-akọwa wụ na ikpele ekpere go and work out your faith. Amame na-awọcha pụọ ka Chineke nwekwara ihe ọ ga-eji lekwasị anya agọzi gị. Ọnwụ gị mecha gị lakpuo. Sign of laziness wụ ịdị deti. Ihu nwaanyị dị deti you go know. Deti ahụ wụkwanụ gịnị laziness. Maka oyi ya dowe. Ọ rara ahụ ịhụ nwaanyị gbasiri ike na-adị deti. Nwaanyị gbasiri ike anaghị eji ike eme gịnị adị deti. Na-aghọta ebe anyị na-aga. Mana ị hụrụ nwaanyị umengwụ ruru na mbọsị aka. Wow! Lee ya lee deti. A ga-eyige akwa everywhere. Oche everywhere. Remote ị nwere ike ịhụ remote n'elu osisi. Remote, yes. Ị nwere ike ịhụ ya n'elu osisi. Ụmụ ya ga-eju n'ihe egwu n'egwu ọ gbasa ahụ ya everywhere awụ ya ga pete gị na-agbọtọ gị na ụmụ gị na-afọtọgharị he ka ọ gịnị
as lazy as nwoke mmadụ gacha akwanụ bata ya eche na ikekwa bata yi na obi eru ya ala ya ekutu ume mee that fresh air ọ manye na ebe ọ na-alọta ebe ile tutututu dị na-eshi ebe imetọrọla uche a ga-abaga akwa ga-anọga na mmiri ebe imetọrọla eyige anyị ma akwa eyiri eyi bịa n'ọdụ ya ebe niile na-eshi gịnị ka a na-akọdo ihe a gị hụzie nke wu usi ndị nke yiri n'ime a ga-asapụ ozugbo a na-aga ịsa ahụ oke mmadụ emepeela gị shọpụ nke mbụ iriri ya otu a rikata ya ozugbo o mepere gị shọpụ ahụ ka ị mụtara ịta anụ abalị jụkwara m ihe o ji ego ahụ mee ịtakatala anụ abalị takpọọ shọpụ ahụ shọpụ agbụ ka ihe o ji ego ahụ mee ya emepere gị nke ọzọ gị malitekwa ndị debe a na-eri mmanụ isi ya malitekwa irikatara shọpụ a rikata ya rituo bịazie were ọmụ dosawa n'ọnụ ụzọ na ndị mmadụ na-achụgharị gị na-eme n'ahịa gị ala mmadụ emekwala onwe ya si mmadụ mere iwu onweghị dị ihe o mepeela gị rewa mgbe ofe iriri ya n'ọnụ ji ya mgbe ọbụla isi gị ofe from that shop otu a ka irikatara rikpọọ emeperela gị butik rewa akwa dị na butik gị nwa sụchara ike adịkwala na ya kọstọma bịakwa na ike adịla ya isi kọstọma ngwa zụta ahịa mana o nwere ndị ji ihe ndị a ị na-eme n'ihe ahụ ji ya bụ uru o nwere ndị ji ya mee ihe anya na-eme gịnị n'ahụ ihe kpọrọ aha ji ya na-akwado di ha mgbe ụfọdụ were ego ha kpọọ ụgwọ ụlọ mana ị gaghị ama ke gị nwawo vamo nye gị nwa bụkwanụ nwoke nwaanyị na-enye nri ị chere na anyị agaghị ekpo nke gị na woman dey feed you ihere gị emegburula m aka agbajighị gị ụkwụ agbajighị gị nwaanyị na-enye gị nri dị comfortable o nwere ike inye gị nri 1 year ikekwe nwere ka ihe ọnọdụ si na-arịa mana ekpela ka onye gị nri 2 years ekpela ka onye gị nri 2 years Mr. Man you get why chọọ ihe ị ga-eme nwoke na-awụ onwe ya n'ala gbaa mbọ ọ bụrụgodị arị na ihe ị na-akpata erughị na nke ọ na-akpata mana gbalịa hụ na o nwere ihe ị na-eme gịnị ị na-eweta na o nwere ihe ị na-akọntribut very important ọ bụghị gị gburuzie nwaanyị alụ n'ụlọ nwaanyị gị na-agazi shọpụ gị nwa nọrọ mgbe ahụ na ọnụ ya ga na-akọmandizi gị agwazi gị okwu anyhow nwaanyị gị na-agazi shọpụ gị nwa eme gịnị anọrọ n'ụlọ what a shame nwoke akala abụ what a shame ya bụrụ na ikekwe ị na-arịa aghọta ya bụrụ na iji ya ahụ aghọta mana iji ahụ uche ihe a na-ekwu ọtụtụ ụmụ nwoke ọkwa na tebụl a ka ha nọ gị nwa na-asaziri ya akwa na this table na ndị ndewo tupu mgbede otu ewetarala gị list ihe ị ga-azụ sie nwoke na-esi nri esi afọ ọ dị ego ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-eme gịnị anyị ga-ekote nyekwanụ gị nwa bụ onye nke nwata a na-azụ nne na nna gị na-achọ ka a mara ebe a ga-asonye gị isi ugbu a ohere dị imere gị ya a na-eji gị na-ahịwa a na-achọ ka afalata gị isi gị na-ahịwa time shall come a na-achọ ka afalata ka e nwee ebe a ga-asonye gị isi tupu oge na-aga time shall come ị ga-achọ opportunity ahụ ị ga-ahụ ya tupu oge na-aga nne na nna gị agaala ha gbaa si gị ngwanụ jisi ike lee jambụ ọwa ime ke ya kete kpọkpọ concentrate kwanụ mba gụọ akwụkwọ n'owe mee pas kene problem nsogbu waya ka ilekọtara ike agbụ asịkwanụ ngwa jee mụọ ahịa ịgala ebe ahụ ga zuo lọta chọkwanụ ihe ị ga-eme gị si don't worry I am on it oge na-aga I am on it oge na-eme gịnị na-aga nne na nna gị na-ele gị chọọ ihe ị ga-eme junior chọọ ihe ị ga-eme nwoke ọma iji bara onwe gị gịnị uru gị nwa bụ nke nwaanyị chọọ ihe ị ga-amụ ka anyị mepere gị ya tupu ndị dị na-abịa gị nọrọ maka na ị hụrụ nwaanyị ugbu a nwe nwaanyị kwesịrị nọ nkịtị ya banye na ihe gbasara alụmdi na nwunye kedu ihe gaje ebe ahụ gị ime ihe gaje ebe ahụ gị ime kedu ihe gaje ebe ahụ gị ime ka ihe gaje nga ahụ gị ime you have nothing to offer ọ wee ga mụọ ụmụ ya shia ọ bụ ihe gaje ime ọgwụla you know zuzuwe oge na-aga ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ume ngwụ ajọka mekwa ya ugbu a ọ bụghị mgbe ọbụla echi
aga m eme ya echi ya na-agwa echi ka m ga-eme ya echi oge na-aga echi I go do one tomorrow echi ka m ga-eme ya echi gị na-alaje ụwa gị na-eme gịnị na-alaje ụwa amara onye umengwụ gị na-alaje ụwa lee opportunities here and there your parents ka dị ha na-achọ ebe a ga-asonye gị isi a na-achọ ihe ha ga-emere gị lee opportunity di gị jitu ego this man is trying ya enye gị this opportunity gị na-useless ya onye na gị first chance nye gị second chance gị na-useless ya iri kpọchala shade nọrọ n'ụlọ gị na Z-word kpara nwere ọgwụla gị na movie kpara nwere ọgwụla o you know it don't finish onye na-eme ihe amaghị ihe echi ga-abụ ịmaghị na ụwa na-eme gịnị na-eme ntụgharị enwe onye si echiwere mmiri ya ga-ada elu ụwa tụgharịa kedu ka ị ga-eme ya bụ ihe otu isi ahụ onwe gị oke dịka ahụ iji tụkwasị obi lekwasị ya don't worry my husband is capable ka what if enwe ihe mere ya echi ma ọ bụkara ya mewekwanụ ka gị nwa makwana mewe ka gị nwa famili ọha ọ ga-aga ka ihe ga-akọrọ chi gị ịma akpa gị aka n'ọnụ ọgwụ ọrụ ya nwoke ka ọ bụ the responsibility of the man to provide mba ọ ga-anọ nga ọhịa ya nwe gị ụlọ aba gị ọ bụ the responsibility of the man to provide gị nwa responsibility gị wee iri eri na mụshiwa ụmụ ọgwụla ọkwa ya nụ na isu ude ajụla m ajụjụ a ọ bụ ihe bụ responsibility gị isu ude iri nri ịmụ nwa ọkwa ya nụ zaa nwunye odogwu igirigi ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute gaa n'ihu nwaanyị mụnwa amaghị ihe na-atọ gị ama ihe ọbụla ha wetara dịka isu ude ha were ya uche ọwụ ofu ihe I am sick and tired of you. ị na-echi m wọlị nke butekwara isi ude na ihe anyị kwuge na o tekiala ya serious ị gaje ịkọ m ihe gaa n'ihu nyekwu aka bụ ọghọm dịkwa na mmadụ ịbụ onye umengwụ ọzọ dịka ibe ya umengwụ ga-akpa gị aka ọjọọ ọ ga-akpa gị aka nke ọjọọ ọ ga-akpọ ụmụ gị aka ọjọọ ụmụ gị maka na uche ha legago ụmụ gị ahụ lega gị echi ihe werekwa amara ahụ ji gaakwa na nke ha nwee echi ikwechi mama m ọnọkwara na ha my father na-eme nteme imo imo nke ị na-emewu ụmụ gị ahụ kwa ha amụrụkwa chere kene ma nwaanyị ọma ị hụrụ ụgbọ anyị nọ n'ime ya lezie gekwa ntị ị hụrụ ọtụtụ ndị na-eme nke ọma tata majority of them bụ ndị nna ha na-eme gịnị nke ọma ndị nna ha leyere gịnị foundation amami na-aghọta ịmụpụta ụmụaka ndị a ha enwe ebe ha binyere aka malite ụwa ha enwe base mana o nwere ndị kpọrọ onwe ha ndị nna umengwụ emeela ha no foundation for their children mgbe ị dị n'okorobịa gị bụ papa na-ege anyị ntị jisi ibe redio afụkwa gị ụfụ gbanyụọ ọhụ redio afụọla gị ụfụ na mgbede agbanyụọ ya otu a ka ilele ala nna gị otu a resịcha because of laziness gị na-ere ya gị were ya na-eri nri na-ebu ụmụ nwa uche eregidere recha gaa birizie ebiri n'obodo ndị ọzọ amami na-aghọta n'ihi umengwụ aha gị kpọta bayas ha zụọ gị were ego na-eri ala nna gị na vileji resichala ya kpakpakpakpam finis mana ndị ọzọ ji nke ha na-emepụta ihe echi gị tajiwere ha nwanya ụfọdụ rere nke ha ji ya mepee ahịa ụfọdụ ji nke ha zọọ nkwụ ụfọdụ ji nke ha zaa akị ụfọdụ ji nke ha kọọ nkwụ agbabụ mee ihe bara uru ha jụrụ ire nke ha ugbu a ụmụ ha etopụtala ala ndị ahụ abaala ha gịnị uru thank you ihe ndị ahụ ha metụrụ abaala ụmụ ha gịnị uru thank you mana irere nke gị ndị nwere foresight out of laziness gị rege erie n'ihi umengwụ gba iche na mmadụ bụ ewu gị resicha ya bịaziela ụmụaka kpọpụta ụwa na-atagbu ha n'ahụhụ umengwụ ga-akpọ ụmụ gị gịnị aka ọjọọ maka na that foundation anọghị ebe ahụ ụmụaka nidiri that foundation mewagodi gawa ịmụpụta nwa gị zụọ ya mepere ya ihe ọ ga-eme continue from there aka m agwụla orikpọzie ya nke ahụ gbasara ya ịgbala mbọ gị mene nke iji imene ihe ya tụrụ anya n'aka gị dịka onye nne na nna lee ọtụtụ ndị na-ata ahụhụ tata ọ bụ maka na nna ha nothing to show
Nothing o si n'aka nna nna o nwere ike ọ wee n'aka nna gị nke a o si n'aka nna nna ya nke ọzọ onye lere ihe nnatarachi ha rekpọọ uche onye lere ezinụlọ ha mee gịnị bitere ọ ndị na-ebitere ya ezinụlọ ha the elders nwe ha na piam elela documents piam elela ya afụkọla ihe niile reshiala nterashi imo gị le ezinụlọ gị tinye ya gị ihere laa ezinụlọ gị n'iyi o nwere ndị nọ na taa ebe a na ịnọ n'Owerri ebe a na-akpọ ụgbọ ụlọ mana village nowhere irekpọla village na-achụzi gị ọsọ ifeela ka egbe pịa ihe niile kọwala kpara gị aka orire piam kọwala kpara gị aka orire ị ga-emechala o ị ga-emecha ha Owerri la villa you go later go zuzuwe ike gwọrọ n'ụdị Igbo mụrụ nze ma ọzọ ajụjụ anyị na-ajụ na mgbede a wee bụrụ kedu ọghọm ndị ọzọ i chere ume ngwo na-akpata ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014 gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ mgbede ọma Brodoyo mgbede ọma o Brodoyo nwafọ Obowa I'm calling from Ekari village Oji ndewo umengwu jọgburu onwe ya o umengwu onye umengwu ayọmila agba ntị ebe a na-eme emume ebe mmadụ nwụrụ ya na-ebu ụzọ chọpụta deti izu a na-eli onye ahụ izu ahụ oge rue ya ahụ na kanopi na ọla isi oche ada a ga-amazi ya ma oge ruzie ihe a na-ajụ onye dị otu a ga-amụ ya ma dịka onye iberibe adị agala asọzi ya asọ ndị enyi ya agakwela ala ka ịdị ya nso so ihe gbasara lesnes awụ ihe a na-ekwula ntụ mmadụ I still remember Brodoyo nwafọ Obowo ya gaziere gị nọ Brodoyo ya bụ chere obi gị adaala ụda na mgbede a o wee bụrụ ya mgbede ọma Uchechukwu udo dịrị gị dịkwara gị nọ nwada karara ya mara gị mma nwanne m nwoke si ya gwa na-akpọ Justice okwu na dabara adaba n'anya ya anyị umengwụ ebute na ndụ mmadụ karịrị akarị unu ekwutechakwa nne ya mana asị na unu kwuchara okwu a na nye anyị oha ekwe nke anyị unu agala ihu mgbaga n'ihu umengwụ na-eme nwaanyị alụla di ngwa ngwa umengwụ na-achọpụtakwa nwaanyị na di umengwụ ịhụrụ onye ọrụ bekee ị ga na-aga ọrụ leta a ga-achọ gị n'ọrụ ịhụrụkwana onye na-azụ ahịa ndị ọzọ ga na-emeka gị ahụla m ebe Uche nwanne m sịrị na onye umengwụ ya lapọ tinyere agba onye umengwụ nwere ike rụọkwa ụlọ elu zụọkwa moto ebe onye umengwụ a sị na ọnwa onye umengwụ ọ ga-efeta ihe ụlọ ahụ nke ọzọ bụrụ na umengwụ na-ebute esemokwu n'ezinụlọ ka ihe nwaanyị ma nyeme m oke enye gị akọrịkwana ya mma then nke ọzọkwanụ nwoke umengwụ akọrọ nwunye ya wafọ ewu nwunye si azụgharị igwe ọ ga-azụ udo dịrị unu ụmụnne m ndewo ya dị egwu ike gwọrọ o wee bụrụ ya o wee bụ okwu gị a na-aga nwoke ọma ka ọ dị na Facebook anyị ahụ n'ozi gị Ifekwe Chukwu ma ọ sị kedu ka anyị mere anyị dị mma anyị ahụ n'ozi gị ụka Victor James ọkwa ya ọ dị egwu ụka Victor James anyị ahụ n'ozi gị nọ akụkọ aha gị Blessing ezibatara ozi gị na Facebook anyị ahụ na nke gị Innocent Chima ọsọ uche na oge nyere m aka zụtara Clara igwe anyị ahụ na nke gị Dibora onye wu enyi ọ sị mgbede ọma best couple in town aha gị bụ Chinkata Dibora Nneọma Mommy Trump isi Odieshi Street Naked Odroad zibata ozi gị sị Clara you are looking so taken okay ọsọ Uchenna na aga m azụtarịrị ya bụ igwe n'isiokwu nke taa amaka n'otu ihe kacha njọ ga-eme mmadụ bụ mmadụ ịbụ onye ogene ogbenye o wee bụrụ ya ka ọ dị ọsọ udo dịrị anyị adịkwara gị nọ anyị ahụ na nke gị aha gị ga-abụ Precious anọzi ọsọ eko family mgbede ọma nye anyị niile na ọ hụrụ ihe omume anyị n'anya Ifeanyị P Chukwu Emeka ọsị mgbede ọma Sweet Uche na Pretty Clara ọsị Ifeanyị Snazi ọkwa ya isi ọgba osisi market Nazi Owerri zibata ozi gị
ese umengwụ ọ na-ebudata ihe obodo na-eme gịnị na-arụpụta ọ na-eme ka akụnụba obodo yarakwanụ ito eto nakwa ọtụtụ ihe ndị bịara bịa rụtụkwa aka o wee bụrụ ya ka ọ dị ka ịlọghachi n'ekwentị anyị mgbede ọma mgbede ọma Uchenna Clever Ọnụọha mgbede ọma o okwu na-ekwu ya ka m tifo gaa n'ihu umengwụ na-eme ndị politishans na-eyuzu ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anyị maka na ihe a na-ekwu mobilization mana ọ bụrụ na otam na-arụ ọrụ na mmara adati na ị na-ede a na-enweta 20,000 30,000 gịzi akpọ ụmụ na ịka mobilize na mbịa jeso ndị ga-asị gọvanọ ọyọmansị stand ndị ga-ega 10,000 ma anyị ga-agarịchie niile ịma na mụnwa ga-aga bikos echekele m ego ole m ga-enweta cheki ekele m ga-enye m si na enwe ebe ọ gara mana ya bụrụ na enwe ihe mụrụ ga izegodi 5,000 n'iru amasị gị ole mgbe anyị ji aga ka anyị gawa agụma mụnwa ga-awụ onye mpụtụ ga-akwụ bịa nke abụọ hụ umengwụ na-eme nwaanyị ya wụọ ori mgbe di yọrọ maka na ya bụrụ na nwaanyị nwe ihe ọrụ ga isola eme nwaanyị wụọ gịnị ori mgbe di yọrọ ma enwe ihe ori mgbe di yọrọ enwe agụrụgụ ụmụ gị gasị ụmụ gị nchere ka dada ya lọta gaghị azụ ahịa isi onye zụrụ ahịa ka di gị lọta ka ị kwụọ ya ụgwọ ọya wori mgbe di yọrọ ya gaziere gị nọ o wee bụrụ ya ịma ha na-ekwe ha na-akabụkala wee nwee ike dị mma ya bụ uchoro obi gị adaala ụdị nọ nwoke ọma ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Echo FM. Do you want to study abroad? Are you interested to pursue studies in Europe, America, and the Middle East? Do you want admission for yourself, your child, and relatives, or colleagues? Then worry no more. SG Education Nigeria Limited and Optimal Limited UK got you covered. We are your student admission visa experts, and now we bring to your doorstep a World Education Fair, a once-in-a-lifetime opportunity to get first-hand information for your admission abroad. Dates: 18th April 2026. Venue: Hotel The Copperfield, number 43 Okigwe Road, Owerri, Imo State. Time: 10 a.m. prompt. If you want to study in Australia, Canada, United Kingdom, Europe, USA, Malta, France, Spain, and many other countries in the Middle East, come with your documents for on-the-spot admission into any university of your choice. Information is power. Remember, on the 18th April 2026 at Hotel The Copperfield, Okigwe Road, Owerri, Imo State. SG Education Nigeria Limited and Optimal Limited UK, we got your back. Come back, baby. Enjoy super fast unlimited internet in your homes, office, and hotel with Granite Technologies. Stream, work, learn, and connect without limits. No data cap, dedicated upload speed and download. Our network is reliable, unlimited, secured network, and the rapid speed you can count on. We are offering 50% discount on first 50 customers with 1 month free unlimited speed. No buffering, no interruptions, just smooth, powerful connectivity for your homes and businesses. Join thousands who trust Granite Technologies for internet that keeps up with your lifestyle. Visit www.graniteng.com or call 070-311-95298 or 0813-9235-947. Granite Technologies. Fast, reliable, unlimited. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. o jirila nkeji abụọ gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya
atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ma ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenesde abalị mbụ nke ọnwa anọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị ọrụ steeti Benue agaala ezumike ga-ewe ha otu izu ụka n'ihi mmemme Ista. Ị ga-anụrụkwa na ndị ogbu egbe atọrọ ha na mmadụ 8 n'otu obodo na steeti Plateau. Ị ga-enwekwa ohere nụrụ na Two-Face ji agụ egwu esunye n'ọdọ nzirịta ozi soshal midia ọkọ ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Gọọmenti steeti Benue anabatala ka ndị ọrụ steeti ahụ gaa ezumike mmemme Ista ga-ewe ha otu izu ụka bụ nke malitere n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee bụ abalị 31 nke ọnwa Maachị gara aga. Ahụtara nke a n'akwụkwọ ederede sakụla onye Permanent Secretary na steeti ahụ wepụtara ọhaneze n'aha onye odeakwụkwọ nye gọọmenti steeti ahụ bụ Oriakụ Deborah Abba. Na ya bụ akwụkwọ ederede leta, gọọmenti steeti Benue gbara ndị ọrụ steeti ahụ ka ha gbalịa malite ha ọrụ n'ụbọchị Wenezdee nke izu ụka ọzọ na-abịa abịa bụ abalị 8 nke ọnwa Eprel a anyị nọ n'ime ya, bụkwanụ mgbe ya bụ ụbọchị ezumike ga-abịa na njedebe. Ya bụ akwụkwọ ederede sekụla mere ka o doo ndị ọrụ steeti ahụ anya na ndị ọrụ steeti ahụ ji ọrụ dị oke mkpa agaghị eso aga ezumike a. Osote onye isi oche ụlọ nnọchite anya ala anyị bụ Benjamin Kano anọrọla n'ụbọchị taa bụ Wenesde nye nkwado ya ka ekewapụtakwu steeti ọzọ n'ala Igbo bụ steeti akpọrọ Anioma steeti. Ya bụ Benjamin Kano kwuru nke a dịka ọ na-anabata ndị otu ji aka oke na ya bụ mgbagharị a na-agbagharị ka ekewapụtakwu steeti ọhụrụ n'ala Igbo bụ ndị otu ama dịka Anioma State Movement. Ya bụ Benjamin Kano mere ka o doo ndị a bịara na nke ya anya na naanị ha agaghị emenwu ihe dị n'ikewapụta steeti ọhụrụ a. Ọ tụziri ha aka ka ha gbalịa kpọtụrụ ndị gọvanọ egbere n'ala Igbo ma kpọtụkwara ọtụtụ ndị ji aka oke n'ala Igbo. Ụlọ ikpe ukwu ala anyị dị na steeti Kaduna anọrọla n'ụbọchị taa bụ Wenesde tinye abalị 14 nke ọnwa Eprel a anyị nọ n'ime ya dị ka ụbọchị ha ga-enwe ohere chabie ikpe gbasatara ya bụ akpụkpọ aka chịburu steeti Kaduna bụ na Sie Erufai gbara n'ụlọ ikpe ahụ bụ nke na-achọ ka a na-aya n'aka ebe. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ozugbo a na-agbasa ya bụ ikpe n'ụbọchị taa na onye ọkaikpe ya bụ Erufai bụ nwa amadi aha ya bụ Oluwole Iyamu mere ka ọha na eze mara na Erufai ga-awụchakwa n'ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja n'abalị 10 nke ọnwa Eprel anyị nọ n'ime ya maka ikpe dị n'etiti ya na ndị DSS. Ka ọ dị, akụkọ a nọrọpụrụ na ozugbo ikpe nke ụbọchị taa na-abịa na njedebe n'ụlọ ikpe ukwu ala anyị dị na steeti Kaduna na ndị DSS bịara ozugbo gaa ka egbe penwụrụ Erufai ma gawara onwe ha ebe ha na-aga. Ya bụ akụkọ a nọrọ gara n'ihu kwuo na ikekwe na ihe mere ndị DSS ji penwụrụ Erufai bụ iji hụ na ọ nọ n'aka ha tuturuo abalị 10 nke ọnwa Eprel anyị nọ n'ime ya bụ mgbe a ga-adọkpụrụ ha ya gaa ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja. Akụkọ a nụrụ ekwuola na opekata mpe ndị ntọrọ mmadụ atọrọla mmadụ 8 na-esipụta unyi Chako Bonals n'obodo Nyalon dị na kansụl ime obodo Wasi nke steeti Plateau. Ya bụ akụkọ a nụrụ kwuru na njinji a jiri nnọọ na mgbede ụbọchị ụnyaahụ bụ Tuzdee dị ka mmadụ 8 atọrọla atọrọ si ebe ha gara isipụta unyi na-alọta. Ka ọ dị, onye ndu ndị ntorobịa na ya bụ kansụl ime obodo Wasi bụ nwa amadi aha ya bụ Shapi Sambo apụtala kọwara ọha na eze na ndị ntọrọ mmadụ atọrọla mmadụ 10 na-esipụta unyi ma mechaa tọhapụ mmadụ 2 n'ime ha ma gwa ha ka ha jee kọrọ ndị nwe ha
ma gwa ha ka ha jekọrọ ndị nwe ndị ahụ ha tọrọla atọrọ ka ha gbagharịa chọọ ego zitere ha tupu ha atọhapụ ndị ahụ ha tọrọla atọrọ. Ya bụ onye ndu ndị ntorobịa na ya bụ kansụl ime obodo Wase gara n'ihu mee ka ọha na eze mara na aha mmadụ asatọ ndị ntọrọ mmadụ tọrọla atọrọ ka ọ dị ugbu a gụnyere Hassan Saidu, Shamsuddin Abubakar, Usamatu Yakubu, Dayabu Usman Waziri, Inkilulu Dauda, Ado Sambo, Sule Dahiru na Omar Amadu. Onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Adebayo Adelabu ahapụtala gwa ọha na eze ka ha legbuo ya anya bụ akụkọ ahụ a na-ebugharị na ọ gbaala arụkwaghịm n'ọrụ ya. Ọ bụ Bolaji Tunji bụ onye ntụziaka pụrụ iche nye ya bụ onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ ya pụtara ma kọwaa akụkọ a dịka okpokpo asị. Nwa amadi arịọrọ ụlọ mgbasa ozi dịgasị iche iche e nwere n'ala anyị ka ha gbalịa mee nnyocha tọrọ atọ tupu ha ebido gbasawa ozi. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ akụkọ na-efesa na ya bụ onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị chọrọ ịgba arụkwaghịm gakwara n'ihu kọọ na ihe mere ya bụ onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị ji wee chọọ ịgba arụkwaghịm na ya bụ ọkwa ọ nọ na ya bụ iji hụ ohere soro zọọ ọkwa gọvanọ steeti Ọyọ n'afọ 2027 na-abịa abịa. Mana ka ọ dị, ya bụ onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Adebayo Adelabu akọwala ya bụ akụkọ dị otu a dịka okpokpo asị ma bụrụkwa nke a na-ebugharị iji mahie ọha na eze ihu. Ọgụ egbu ama ama bụ Innocent Idibia bụ onye ọtụtụ ndị ma dịka Two-Face ma bụkwanụ Two-Baba esunye na ọdọ nzirịta ozi soshal midia ọkụ site n'okwu ekwuru na Naịjirịa nke ugbu a ka mma karịa Naịjirịa nke gboo. Ya bụ Two-Face kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe omume onyonyo TV ọwọ bụ ebe ọ nọ kpuo ya hoha na na-agbanyeghị ihe aka mgbachiri ala anyị bụ Naịjirịa n'ihu na ala anyị bụ Naịjirịa emeela nke ọma ugbu a karịa n'oge gara aga. Ya bụ Two-Face dịka a na-agba ya ajụjụ ọnụ na ya bụ ihe omume onyonyo TV kpere nkwa ịga n'ihu na-agbasa akụkọ ọma gbasara ala anyị bụ Naịjirịa. Ka ọ dị, okwu a si n'ọnụ ya bụ Two-Face pụta emeela ka ọdọ nzirịta ozi soshal midia mụrụ ọkụ ebe ọtụtụ ndị mmadụ nọ na-agwa ya ka ọ kọwakwuo ka ala anyị bụ Naịjirịa si wee na-eme nke ọma ugbu a karịa n'oge gara aga. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochaala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ile dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ gụrụ na ndị ọrụ steeti Benue agaala ezumike ga-ewe ha otu izu ụka n'ihi mmemme Ista. Emekwara nke nọrọ na ndị ogbu egbe atọrọ ha na mmadụ 8 n'otu obodo na steeti Plateau. Emekwara nke odo oge anya na Two-Face ji agụ egwu esunye n'ọdọ nzirịta ozi soshal midia ọkụ site n'ikwu na Naịjirịa nke ugbu a ka Naịjirịa nke gboo mma. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya anyị mụ na Nwaada Clara Nwekọcha galọghachi n'ike na ebube ịbịale ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara agagharịkwala agagharị. This Easter, get ready for the ultimate Easter brunch at Macdon Sky Hotel. We are offering unlimited food, hot dancing battles, thrilling swimming competitions, sip and paint, and side-splitting comedy at the Easter brunch. Your entertainment is guaranteed with MC Ogene and DJ Sin City turning up the heat. After the competition, our awesome winners will go home with cash prizes and amazing gifts at the Easter brunch. Book your room today and enjoy a massive 20% discount on all categories for the
Easter Brunch. Date, Thursday 2nd to Sunday 5th April 2026 at McDonald's Sky Hotel and Suites, Port Harcourt Road, Owerri for the Easter Brunch. This Easter, don't just celebrate, experience the best Easter brunch at McDonald's Sky. Call 0915-625-2550 or 0916-481-4659. McDonald's Sky Hotel, where the Easter brunch comes alive. Ọ ga-akpọtụ na Karachi Hilltop Residence na Easter Sunday bụ abalị 5 nke ọnwa Eprel afọ 2026 malite n'elekere 2 nke ehihie dịka onye nnọchiteanya ndị Kedu na mba itoolu n'ụlọ nzukọ House of Representatives bụ Right Honorable Karachi Etiosa Amadi na nkwado na enyemaka Gọvanọ Hope Uzodimma ga-ekesa ngwa enyemaka nye ndị mba itoolu na Kedu. Ihe ndị ọ ga-ekesa